otu ụlọ, otu chi na-eke, otu nne na-amụ ụfọdụ ndị, mana ụmụnne niile abụghị otu. Ụmụnne gbagodi n'ibe, ekekere ụwa na-eke onye ọbụla n'ụdị nke ya. N'ime otu ụlọ ka ị ga-ahụ agụ, ị ga-ahụkwa mbe, enwere ike nwekwa nduru na ya, bịa nwekwa atụrụ, ụfọdụ na-abụkwa ọsa. O nweghị onye ka nwanne ya mma. Ị chere na ị ka mma maka ụdị mmadụ ọbara gị bụ. Ezinụlọ bụ ebe pụrụ iche. Ị ga-enweta ma anụ elu ma nke ala, ebe ha ji ezi udo biri n'otu. Onye ghọta nwanne ya, ọ ghọtala ụwa niile, n'ihi na ihe dị na be ebu dịkwa na be aṅụ. Ụmụnne sachaa akwa ha ruru unyi, ha kwafuo mmiri ya n'ime ụlọ. Ụlọ bụ ụlọ, ezi abụrụ ezi. Ndị ị na-arụ ụlọ ha anya, chee na ha bi n'ezi udo. Ịba n'ụlọ ha, anya agba gị ọbara, ntị echie gị. Ha bụ ndị maara ihe, na-ekpuchi ọtọ ha n'ezi. Ihe a dị n'ime ezinụlọ dị ebe niile. Mmadụ niile abụghị otu. Nakweta onye ọzọ ka ọ dị, ka enwe ike ịnakweta gị. Onye bụ onye ọma? Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Arụbe. Nọdụnụ mma o.